Ekene m unu Igbo ndị ọma na-ege anyị ntị n'ụbọchị nke taa dịka anyị na-ewetara unu GCK kwa ụbọchị ka anyị si emebu ọ na-atọ anyị ụtọ n'obi dịka ị na-ege anyị ntị. Ekpere anyị bụ na Chineke ga-agọzi gị gọzibiga gị oke gị na ezinụlọ gị dịka ị na-ege ntị taa. Ihe anyị na-agba nkata gbasara ya tata bụ ihe ịgbagwoju anya ma ọ ihe iju anya. Ekwensu na-aga na-ewebata ihe iju anya wee chere onye kwere ekwe aka mgba. Mana okwu Chineke mere ka anyị ghọta na ọnwụ na a ga-atụkwasị Chineke obi, anyị agaghị awụ ndị a ga-emeri n'agha ọbụla nke ime mmụọ dịka anyị na-ekwensị na-aga na-alụ agha wee ruo mgbe anyị ruru ndị ọgwụgwụ ije anyị. Taa Chineke ga-esite na ọnụ onye ozi ya wee mee ka anyị ghọta na dịka anyị na-atụkwasị ya obi, ọ ga-enyere anyị aka napụta anyị na ihe ọbụla nke ekwensị tinyere na ya. Ka anyị ga-enu ntị. Isiokwu anyị taa bụ nke a: nnapụta pụọ n'aka ndị iro na-echighị ọnụ n'ala n'ịmaghị ebe ha siri wee bịa. O nwere ndị na-abata n'obodo mgbe ụfọdụ ịmaghị ebe ha si bịa, ha anọghị n'ebe ahụ na mmalite, ị na-ahụ ha na-ele ha anya, ha gbagwoju gị anya, iji ụkwụ ha gbagwojuru gị anya, omume ha gbagwojuru gị anya, okwu ọnụ ha gbagwojuru gị anya, ihe niile ha na-eme gbagwojuru gị anya, ma gị chịkọta ụkwụ chịkọta aka mee ntị kpara anụma na-ele ha anya. Ha na-eme ka o si sọrọ ha bịara bụrụzie ọbịara kara. N'ikpeazụ ha amalite kpamkpamkpa n'ime ndụ anyị. Otu a ka ọ na-adịkwa na o nwere ndị na-amaghị ebe ha si na-abata na ndụ gị, ha wee ji nwayọọ gbebata, ha wee malite ịrụ arụrụ ala n'ime ndụ mmadụ. N'eziokwu ha bụ ndị na-echi mmadụ ọnụ n'ala, ịmaghị ebe ha si, ha bata n'ime ndụ anyị, bata n'ezinụlọ anyị na-akpa arụ. Ma taa Kraịst abịawono. Toonu Chineke anyị. Asị m toonu Chineke anyị. Mgbe n'ịpụghị ịmata ndị iro ahụ, ndị ọbịa ahụ n'ịmaghị ebe ha si, Kraịst onye nzọpụta, onye mgbapụta, Kraịst onye bịara ịla ike niile nke ekwensu n'iyi, ọ ga-achọpụta ha, kụọ ha isi abaghị okpu, laa ha n'iyi na ndụ gị. Taa mgbe ụfọdụ ha na-eweta nrịrịa nke bụ na ndị ụlọ ọgwụ na onyokomita apụghị inyopụta nrịanrịa ndị a. Ha sị gị, nwoke na ahụ dị gị mma, mama na nsogbu adị, mba, ahụ adị m mma o. N'eziokwu ha apụghị ịchọpụta ihe na-enye gị nsogbu site n'igwe. Ma taa onye nwe anyị Chineke pụrụ ime ihe niile ga-achọpụta ha, were azụ zachapụ ha na ndụ gị. Ihe niile na-emaghị ebe o si bịa, onye ọbụla na-emaghị ebe o si bịa, nsogbu niile na-emaghị osi aka nri osi aka ekpe bata na ndụ gị, nsị niile nke si n'isi ruo n'ọbụ ụkwụ na-enye gị nsogbu n'ahụ, taa onye nwe anyị ga-eji azịza zachapụ ha niile n'ime ndụ gị n'aha Jizọs. Onye nwe anyị taa nọ n'ebe a n'ike ya na ebube ya n'ịma mma ya na amara ya niile, nọ n'ebe a si na ya ga-anapụta gị n'aka ndị dị ike, na ọ ga-agbapụtakwa gị n'aka ndị na-ala ndụ mmadụ n'iyi. Lee anya n'akwa Azaya isi 54, Azaya isi 54 amaokwu nke 17. Azaya isi 54 amaokwu 17, ọ sị, ọ dịghị ihe agha ọbụla akpụworo imegide gị ga-aga nke ọma. Ndị agha niile ndị a, ndị na-emaghị ebe ha siri bịa, nsogbu ndị a na-emaghị ebe ha siri bịa, ha ji ngwa agha na-emaghị, ha ji ngwa agha na-adịghị ahụ anya iji laa ndụ gị n'iyi. Ma taa dịka na-abịakwute Kraịst n'ụbọchị taa, ọ sị na ya ga-anapụta gị. Esi onye nwanyị, ana m ekwupụta mmehie m, ana m agbakwute mmehie m niile azụ, ana m ajụ ha kpamkpam, were ndụ m niile nyechasịa gị, na nabata gị dịka onye nnapụta m, dịka onye nzọpụta m, dịka onye bịara ka o wee nye m mmeri, dịka onye meriri m ndị iro niile. Dịka na-asị onye nwanyị, taa ana m abịakwute gị na-enweghị ihe ọzọ ị na-eche. Ka m gwa gị, onye nwanyị na onwe ya ga-ala ike niile ndị a n'iyi, ike onye iro ndị a niile ọ ga-ala ha n'iyi n'aha Jizọs. Ọ dịghị ngwa agha ọbụla nke akpụrụ imegide gị nke ga-aga nke ọma. Ọzọ, ire ọbụla nke ga-ebili imegide gị n'ikpe
ka ị ga-ama ikpe, ka ị ga-ama ikpe. Nke a bụ ihe nketa nke ndị oru Jehova. Ezi omume ha na-esite nna m, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Ndị Galatia isi mbụ, ana m agụrụ amaokwu nke 4. Ndị Galatia isi mbụ na amaokwu nke 4. Onye nyere ndụ ya, onye nyere onwe ya n'ihi mmehie niile anyị. Lee anya ugbu a, mgbidi Jeriko ahụ nke nọ n'etiti gị na Chineke, nke mmehie wuru na-agbata gị na Chineke, guzoro dịka oke osisi ọjị, na ọ dịghị ihe ọbụla ga-eropụ ya, na ọ dịghị ike mmadụ nke ga-eropụ ya. Kraịst abịawo, o nyere ndụ ya, o nyere onwe ya n'ihi mmehie anyị, ka o wee napụta anyị n'ajọ omume, n'ajọ ụwa nke a. Taa bụ taa, asị m na taa bụ taa, dịka ị na-agbakute mmehie gị azụ, nabata onye nwe Jizọs Kraịst dịka onye nwe gị. Ọ bịawo ka o wee napụta gị n'ajọ oge dịka nke a, dịka uche Chineke siri dị. Oge nke m eruola nụ, asị m na oge nke m eruwo. Oge nnapụta nke m, amen. Oge mgbapụta nke m, amen. Oge ọgwụgwọ nsọ nke m, amen. Oge ihe ịrịba ama nke m, amen. Taa bụ taa, dịka ị na-abịakwute onye nwanyị, mgbidi Jeriko niile nke mmehie ahụ abụrụ nke a kwaturu, ike nke Chineke ahụ ga-arụ ọrụ na ndụ gị. Ndị enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na Dọkịta Kumuyi. Dịka anyị gere ntị n'okwu Chineke ugbu a, o nwere ihe ọkpụrụkpụ ihe atọ nke anyị mụtara. Nke mbụ bụ na anyị ga-akụrụ mmeri n'ime ndụ anyị site n'ọbara nke Jizọs Kraịst. Nke abụọ bụ na mmụọ nsọ Chineke, mgbe ọ na-abata n'ime mmadụ, ekwensu na ndị ajọ mmụọ ya na ndị na-ejiri ozi ga-agba ọsọ ụkwụ elu ala. Nke atọ bụ na onye kwere ekwe bụ onye ekpuchitere site n'ajọ ihe niile dị n'ụwa wee pụọ. Onye nwanyị, anyị na-ekele gị, anyị na-ekele gị. Kwere na onye nwanyị ga-enye gị ike iji ebi ndụ ọhụrụ. Onye nwanyị ga-enye gị ya. Nna anyị nke eluigwe, anyị na-ekele gị n'aha Jizọs, onye nzọpụta anyị, nke nwụrụ n'ihi anyị n'elebe Kalvarị. Anyị na-abịakwute gị na-ekwere na nkwa ahụ nke ị nyere anyị, na onye ọbụla nke na-abịakwute gị na nchegharị, na ị gaghị achụpụ ya n'ụzọ ọbụla. Ya mere anyị na-arịọ gị, onye nwanyị, ka ha rapụ ndị a niile ndị na-abịakwute gị, gbaghara ha mmehie ha n'aha Jizọs. Wezuga amamikpe nke obi, wezuga ikpe ọmụma ahụ dị n'ime obi ha, nye ha ike nke ibi ndụ ọhụrụ n'aha Jizọs. Onye nwanyị, wezuga amamikpe n'ime obi ha, nye ha owuwe anya nke nzọpụta na mmeri megide mmehie niile nke ha na-emebu n'oge gara aga n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, ekele dịrị gị onye nwanyị. Anyị ma na-ezawa ekpere anyị ka ha nwee owuwe anya nke nzọpụta ha ugbu a. Anyị arịọ n'aha Jizọs. Ezigbote eme ndara ụda, ugbu a na-ekpere gị ekpere maka mkpa gị. Welite otu aka gị elu, bikwasị aka n'aka n'ebe ọzọ nsogbu ahụ dị. Ihe ọbụla bụ ọrịa ahụ, ọ ga-apụ na ndụ gị. Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwanyị n'ihi ihe pụrụ ime, n'ihi atụmatụ gị banyere ndụ anyị, na nkwa ikwere anyị na ị ga-emere anyị. Anyị na-arịọ gị onye nwanyị ka imetụ mkpụrụ obi ọbụla aka ugbu a n'aha Jizọs. Gosipụta ike gị n'etiti anyị, gosipụta ịchị isi gị, gosipụta ike gị na ebube gị n'ebe mmehie, ọrịa, ekwensu dị, n'ebe ihe ọjọọ niile dị n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị, ebe nrịrịa dị, ka ahụike nọchie. Ebe ihe ọbụla lara n'iyi, onye nwanyị, dozie ya n'ime ndụ ha ugbu a n'aha Jizọs. Onye nwanyị, ma arịọ gị ka ịkụpụ aka ekwensu na ndụ onye ọbụla ugbu a, na
na ezinụlọ ọbụla n'aha Jizọs. N'ebe a, n'igwe okwu redio, n'igwe okwu telivishọn, n'ebe ọbụla ma ndị nọ n'ọwa ozi n'obodo ọbụla na mba ọbụla, gosipụta ike gị Chineke. Laa ike niile nke ekwensu na ọrụ niile nke ekwensu n'iyi. Onye ọha m arịọ gị ka anya ndị a kpụrụ isi ka imepe ha ugbu a n'aha Jizọs. Ka ntị niile chiri echi na ire na-adịghị ekwu okwu ka ha mepee malite ikwu okwu n'aha Jizọs. Ka ndị arụ ha kpọnwụrụ akpọnwụ ma ndị nwere agba ikpere ma ọ bụ ihe mgbu ukwu, onye nwanyị n'ebe ọbụla ha nwere nkwarụ na arụ ha, dozie ya n'aha Jizọs. Amarịọ gị onye nwanyị ka ihe ọbụla zara aza, ọ bụ nke ọrịa kansa ma ọ bụ n'ụdị ọbụla, wezụga ya ma gwọọ ha n'aha Jizọs. Onye nwanyị marịọ gị na ụdị nsogbu ọbụla, ụdị ihe mgbu ọbụla, ụdị nrịanrịa ọbụla, Chineke ka ha niile gbuo ikpere n'ala n'aha Jizọs. Ịchị isi n'ebe niile, ọgwụgwọ nsọ n'ebe niile, nnapụta n'ebe niile, ihe ịrịba ama n'ebe niile nye onye ọbụla. Ekele dịrị gị onye nwanyị, n'aka nri n'aka ekpe, n'ihu na azụ, na mpaghara niile ọbụla, ka ihe ịrịba ama gị were ọnọdụ n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, n'ihi na anyị ma na-ezawo, anyị arịọ n'aha Jizọs. Amen. Amen. Onye nwanyị azawo ekpere gị n'aha Jizọs. Ngwa tụlee onwe gị ugbu a, ị ga-ahụ na ihe ịrịba ama gị erutewo gị aka n'ịchị isi gị nọ gị nso. Jeze onye obiọma nara ekele papa, malite n'ogwugwu wherever you will be, nara otuto papa. Imarumaye, Imarumaye, Imarumaye papa. Anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụkwa mgbasa oziọma nke ozuru mgbe ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.